Morgan. Dorota. So, ndị mmụọ bịa gị ọgụ na nlọ. Imo. Onye maka ma ogo onye kụrụ ya nsị. Ịma na ọnụ gị adịghị ezu ike. Imo. Imo. Ọrụzi mmadụ ka na-agwa okwu. Ebe ọ bụla na ị chọghị ịtụpụ m ọnụ, ịma na ọnụ kwuo, ama ka ya esinyela ya aka. Ebe ọ bụla na ị chọghị ịtụpụ m ọnụ ka m ngebe ebe m na-eje. Nebo. Chama no moliuba. Ne. Amona no mo. Àwọn bele no mo, àwọn bele no mo. Agma wanwo, agma won to kwa, agma wanwo, agma won to kwa. Emre mo wa gini o. Elo je mejisire go yote. Apata gbara gi. Asi wodun no wa apata gbara m ya kwem need at least ya nwa. Ngwanu akụgbara ọjụsara gị na ahịhịa akụgbara. Ndị ihe m tụga n'ọhịa onye ọrụ gọọmenti enwere m connection to ime ọhịa enweta na ọwụ n'ọfịs lekwe m from AC to AC ọwụdọ akụgbara enweta nwaanyị jere m ahụrụ nwaanyị Anambra nyere m n'ezuru ụnyaahụ m anyị nọ nga anyị na-esigo enyi bịa nwee little crash n'ime compound udo ahụrụ m a nwaanyị Anambra gbara m n'ihu ya daa pioyi kamgbe ụnyaahụ m otee m ezina m niile na-emewa ahụ niile na-eme m pio ọnụ niile na-atọ m gbirigbiri na-atọ m ahụrụ ahụ m niile kamgbe enyi ahụ m atara ka were shi nke nọ na-eshi oke na-eme otule mbadamba were ote aghọ m ahụ nye onye mesịrị ọnụ ya na-atọ shi ṅụrụ mmiri ya na-atọ shi olu n'ụkọtụnụ ka m gwere brọsh tii n'ọnụ ya dị ka ọwụshi ka m gwụrọla gwọga n'ọnụ ya bụ ahụ emekata m okwedo m odidi mgbapụ kemis nwoke kemis si m na shima ime anyere m nga anyetara m shi nkịtị sahịrị m ọ na-aka mma na anyere m shida na ahịrị m na ahịrị m ọwụ ya wụshi na asị shi megemege wụsa m na ọ na-akara m mma n'ụdị ime fesara m na imewo ashid and na otu ochiri kwuo ya ọchị nyere m ihe okwu buru ibu m si ya lekwe ngwa ọha ya sọ n'ihe onye ahụ na-egbu mmadụ kamgbe ahụ niile atapara m ebe niile na-eshi m gadara n'ime ụlọ m onye nji gbapụta eji bili ni shi ya were ihe etem si mgbe m na-etele abụla abụọ ntechapụ shi na ahụ m Anambra egbuole m ihe okwu ntakịrị okwu m ga-ata ịga n'okwu n'ụwa asị nwogo mama awụlago ọwụdị ihe mee ka m ga-ete n'ihu ama aga m agara ihe dị ka ablano ụshi nri ebe ọ bụ ihe niile shiele shiela ahịrị ablano erile pịakam ka ise ga-aṅụrịta ihe dị ka mmiri ka isi ga-aṅụ tii and bịa consider bịa riwezie nri mgbe ahụ isi apụọla eche mfe mụna gụbi na ya na mafe iwe kwesị ndị ụmụ ụfọdụ kwa gị na asị meri eri mkpụrụ ọnụ ka asụsụ si nkụranya n'elu si nga apọtụ ya na ọchịrị isi ntịtụrụ gị aka ntị netiri maka ndị ọhụụ n'isi gị ka ndị were esi nla ahụ ọsọ ebe na ịgba ọtọ na kichin na eme m ihe nwa nwa nnụkọ ka mbe si na-agụrụ m ma na-asị m na zeela ọnwa amasị iwe ọnwa nye m nwaanyị hụrụ ọchụọla anya ọsọ ihe mere mgbawawawa ọrụ nga mgbabaga n'ime ụlọ m gụshi ụzọ gụgbara na-agaje ma anyere ahụ amadị m ana m ngwa hụrụ m ngwa kwute n'ihi gị were anya ahụrụ ndị sadị mkpa ha ka m n'oyi were shighọ m ahụ gị hụ ọnụ iji ekwu ka m buru ọnụ Spider-Man nwụchi m ike nwụọ nwaanyị anya arọghị mkpọkịrị agbọbịa iwe anụ ọjị ga-ekogide akpa ote monopọs atagbuo ogo katapila na-enwedị breeki kwọrịakwala ngwụ kwọpụ gị n'ime ya adịnụ
ịbịa bi ịgwa m aga m ebu ọnụ ọ na isi gasa amakwa mma hapụ ya nyaahụ ya so gị n'ikwe aka obi sakwara gị ịtapụra na ha jote ma anya ka nwa igo m gaga lọnja into your case lelele nga case gị lọnjiri m into egbe elu ga-agbagbu nwaanyị ma maka chụkwọchị ga-akpọchi mmega emega nweta onwe m si na ọrụ na ahụpụcha m na ahụ m zọpụrụ ya ije maka chụkwọ gịda ala aka m mmega emega zọpụrụ iche ọgịda anyị si 1 month ịchọ ga ehu ehu nga ya ahụ gbuchi onye ọbụla mgbe m kwapụla ka gọọmenti kwụdala ụgwọ this month unu ga-ahụ ihe m ga-eme na ya ụdị dị mma ka m nụrụ anyị gị jise m oyi m na-esisi isi ebe si ọwụnụkwa m nụsọ ọwụzụ ezigbo sisi nwaanyị Anambra si ọ na-esigbo ole m ebe